nwaanyị obodo ofu anụmanụ nwanne anyị nwoke anụmanụ nwanne m nwoke unu China bụ nwanne m nwoke ghọtago ọsọ iwe na-ewe gị ọ nwanne m nwoke anyị mana akpọ ya iyi asịrọ ngasị ị na-asụ asụsụ m ị na-anụ asụsụ m na-abịa na comment section ebe a na-eme m insult ọ nwanne m nwoke ka ebu m adị mma eji iyi na-akpọ iyi ka ntị ya wee yere oye ewu ọfịa ofu nwanne anyị nwoke hey mere otu a guys nyanwụ ọ na-ele shoe na street ụmụ ihe shoe ụmụ China shoe agasị a na-egote na ife na ịghọtago na-ele na street na-ele wee na struggle wee na-azụ nwa na school na nursing school afọ m nwa yesterday wee fụ nwa wee sikwa nekwe ka ọ lasi bụrụ sọ mma wee sị hey my wife o njemakwe say my wife we na kezi ke afa no ịghọtago kezi long time hi is my brother sim ma kpọkwara sim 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 no wife before not now mụ nekwa ya nwoke obodo befa mụ nekwa ya nwoke no wife that time otu a correct em n'iru the guy nse okay sorry o nkere the guy nse ka ezi afa nke ma sim he nya na ya finish go ịghọtago oyikwa efe nesi na osi ọrụ this guy zugidelu nwa na-ata ụfụ na-anya anwụ na-anya mmiri na-azụ nwa na skuulu ọ si na skuulu nesin si na ọnwụnwe ya nwaanyị ọkwa na-aga ka Romeo and Juliet ebe ọ bụ na ifunye na ya na-abụ ha na-anọcha ma na melody na-amịcha ọnụ ọkpọgị ya odupụta ya ọbanye moto o ji gaa skuulu gaa nke nwabata skuulu ọkpọta ya nkewa ya na ya na-abụbi na-azụ ya na-ebu nwa n'isi from ọgụgide akwụkwọ 3 years ọgụ na skuulu a na-agwa ife a kwụọ dime niile akwụrụ sikwu ya na ọ ya mụrụ nwa ọtụrụ ọgụsịa na ya chọrọ ka ọ ghara inwe ife distọbụl ya hei ka ọnwa ọgụsị alụbala n'ọrụ wee bidozie wee mụbali ya nwa otu ka o si zụsịa nwa na nesi ọ zụrụ nwa kịta gị na-emesị fa nwa ejego jekwuru nwanne onye obodo fa nke anụ dị na ya ọ sị na-enyi nwoke na fa na karachi ịnụ jekwuzie onye obodo fa ka o gosi m ụnyaahụ chai anya mmiri gbaa m ịfụzi adịga ezukwa anụ ya bụ nwa ọ na-asa ka ọ na-akụzi star n'elu ma ọ na-aga ije mechasịzịa dịka skeleton nsị because ama m ife na-eme o all this while ese na ya na ya na-abụ kabi o ji wee mechaa otu a amara na this girl alapụ gị since this girl si na ọbọdụ ife taa na ọ lapụrụ ya since 3 years na ọbọdụ ife taa ka ọ lapụ nwa nwoke a wee bụsịa na nwoke wee bụsị anya ibie anya ụfọdụ ibie n'ọnọdụ anya fa na-alụpụta mana nke dị gaa basizi n'ime anya nke ba n'ime isi etasisi ata ihe agụtazi ihe agịgịrị onu ya agụta ọ na-agazi ikuku a na-ebie zụba nwatakịrị na-ele uchu na-agba ọsọ ndị metro na-azụ nwatakịrị na nursing school zụsi anya ọ lapụ ijekwuru nwoke obodo hey mbụrụ mma mụtalụ nwa ọkwefu mbụrụ mma gị ịbata isi nata nnọọ njọsụ ọkwa gbuo ifuelu mụ ihe ọkụ ndị isi ndesa ya otu a mkpanye ụkwasa ifuelu n'isi mụ ihe ọkụ enwuru yi n'arụ kama sisi na mbụrụ nwa m mụnye ifuelu n'isi na ịbụrụ mmadụ bata obodo ịma na ịbata n'obodo jonko na ihe eche ka nwaanyị obodo ịbịakwute nyere ya aka kezi fa na-esisi ndị jere obodo ndị ọcha apụ eburu nwaanyị agbagba nwaanyị odu ụmụanụ nọ ndị obodo ndị ọcha buru ya ivu na-eme na ihe anụ ivu na ọ chọkwara iburu nata Naijiria bikọs ya nwa na-akata ife niile kwalite ime gị bụrụ ọganyara o mezie bụrụ ọganyara chọzia wee na onye be anyị mana ọnụ bịa ebe na ebube ụmụ anụmanụ nọ n'obodo a na-enwere aka ọrụ onwere ife onye obodo nwere ike inye nwe ije zụbịa na skuulu nke a na-agbakasị m arụ je zụbịa na skuulu